nke anyị jikwara mara anyị bụ nnọkọ asụsụ Igbo. Ịchọọ ịkpọbiri ya kpọbiri kpọọ ya na-asụ Igbo. Anyị nọ n'ihu akwụkwọ nke ndị nwa bekee na-akpọ Facebook. Igwe anyị kpetara gị ihe nne. Iṣẹ́ isi aka gosi ndị bịara ndị bịakwutere anyị gosi na ha ọjị eze n'aka ebunyere n'eze ka ọ tara ba nsogbu adịrị ebe ọ bụ na asị mụ mezie ya mụ mee ya ka ọ dị mma ihe nọ na ya bụ ime ka ihe dị mma ịba ya ọjị abịala onye wetara ọjị wetara ndụ a sị na ndụ a ga-adịrị ụlọ ndị bịara abịa dịka nji ọjị a n'aka ana m asị ụmụ nnọọ ndị ichie igwe ụlọ afụna na anyị nwere ndị ọbịa tupu mụ na ha kpaba nkata anyị ga-awụpụ ọjị ọ bụ na m ihe e kwuru maka ọjị ịgbara mgbe ọbụla e welitere ọjị ebughe ọjị ebughe ọnụ o wee bụrụ na ihe ọ pụtara bụ na ọjị bụ okwu ọ ya mere tupu a na-awapụ ọjị anyị ekwu ọtụtụ ihe anyị akụkọ anyị maka ọjị bụ okwu ma ọjị ebughe okwu ihe ọjị bụ okwu ọma ọ kwanye aka anyị nwabụ ndị Igbo ji wee dị iche n'obodo a na-akpọ Naịjirịa dịkwa iche karịa n'ụwa niile maka na onye Igbo ọbụla tupu o mee ihe ọbụla ọ chọrọ onye Igbo bidota n'ụtụtụ ihe izu ọ na-eme bụ owere ọjị ụkọ na a na-aga ọjị apụtara na ya na-efe mmụọ ọ na ya na-efe alụsị ọjị anụwa onye ọbụla bụ onye Igbo bụ onye ụka na-agọdị ya onye na-efe alụsị na-agọdị ya maka na aka ya nwebụ ndị Igbo ji wee jide ọjị abụrụ aka ndị ọzọ ji wee jide ọjị na Naịjirịa. Akụkọ a kọrọ maka ọjị ehika ọ nwere ndị na-eme ha jide ọjị ha ata ya ọ na-atọkwa ụtọ n'ọnụ ọ dị ire ọ na-eme anyị maọbụ ndị Igbo anyị jide ọjị n'aka anyị kpochukwa ihe anyị na-ekwu so o wee pụta na ọ bụrụ na ugboro 10 n'ụbọchị ka ị ga-eji ọjị n'aka wee kwuo ị ga-eme ya dịka Ozuọha the second Ozuọha nke abụọ na Osugbo and dịka enyere m ikikere ndị ụka ya si na onye isi nchụaja Osugbo were m na-asị dịka nji ọjị n'aka na ọ ya dịrị ụmụ ncha niile mma ụkwụ unu jiri bịa ebe a nke unu ga-eji na ya aka mma ihe ọjọọ na-eme n'ihu unu anọrọ n'azụ ọ na-eme n'azụ unu anọrọ n'ihu mkpọ anyị ha bụ Olisa bi n'igwe ana m egosi gị ọjị a n'ihu ewere m na-agọrọ anyị ga-awa ọjị a iburu ụzọ taa ya tupu anyị bụ ụmụ ga-atara ya anyị taa ya
anyị tata ndụ, anyị taa ya anyị tata ahụike, anyị taa ya anyị tata ihe ọma, anyị taa ya anyị tata udo, anyị taa ya anyị tata agamnihu, anyị taa ya anyị tata ụwa. Ihe niile a gụrụ ka o dee dịka nsogbu ebe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Nke mbụ bụ na ọ ga-amasị anyị ka anyị mara aha gị. Afọ m bụ Igwe Mbanefu Elochukwu Anselm, ụzọ ha nke abụọ na Osunlogwu. Osunlogwu a bụ an ancient kingdom dị na Ihiala local government area of Anambra State. Dịka esi wee kọwara anyị, gị ma bụ obodo abụọ so ọ dịka ihe dịka afọ ole obodo abụọ so mgbe ebighị ibe ya dịka obodo kwụrụ onwe ya, ọ dịka ihe dịka afọ ole? Osunlogwu bụ ancient kingdom. Osunlogwu wee tee na Osunlogwu bidoro nọrọ, ọ bụrụ na asị ka a chọrọ ya n'edemede, Osunlogwu eruola narị afọ ịbụa Osunlogwu ji edebe. E nwere ọtụtụ akwụkwọ anyị na-ede kịta ga-apụta mgbe na-adịghị anya. N'ime akwụkwọ ahụ, ọ bụ na ebecha ya wepụta ya, aga m akpọ unu ka unu bịa fụrụ, ka unu jiri aka unu bụrụ ihe gbasara Osunlogwu. Mana Osunlogwu anọgo ihe karịrị narị afọ abụọ. Ọ dị mma, nke a gosiri na ọ bụrụ na ndị iti kpọọ ya ancient, ka ndị Igbo ga-akpọ ya obi ọkpụtara ọkpụ, ya bụ na ọ bụrụzi ihe taa. Igwe, mana dịka isi wee kọwara anyị, ndị nwabụ ozugbo ha nke abụọ, ọ bụ na o nweghị ndị igwe maọbụ ndị eze chigoro Osunlogwu wee rute ugbe aka? Ajụjụ dị bụ ajụjụ onye ihe jụ. Ada onye ọbụla na-anyị mmiri ara isi ozuru ha nke abụọ, a ga-ajụ gị sị gị dozi ibi nọọsụ nsọ, ọ pụtara nọọsụ nsọ ozuru ha na-abụ ka e nwezuru kamgbe Osunlogwu jiri bịa. N'ịza ya, ọ bụghị ịbụa, ọ bụghị ozuru ha na-abụ ka e nwezuru kamgbe ihe mere bụ na e nwere ịbịa na Ihiala local government area, ịbịa na okirikiri Ihiala local government, e nwere obodo 10 n'Ihiala local government. Obodo 10 ahụ, obodo 6 n'ime ha, ihe a na-akpọ ha bụ ebo na-esi. Abịa n'obodo 6 ahụ a na-akpọ ebo na-esi, Osunlogwu bụ isi na obodo 6 ahụ a na-akpọ ebo na-esi. O wee bụrụ na ebo na-esi niile nwere nkwekọrịta iji wee gosi gị na Osunlogwu na-echikwa igwe tupu enwe ozuru. O wee bụrụ na o ruru na 70s, obodo 6 a niile wee kwekọrịta na o nwere ofu afọ a ga-eji wee na-echi igwe ha. Osunlogwu niile wee kpọkọta aka wee sị
na afọ ha ga na-akpọzi Igbo ozugbo ha. Ewee shi ozugbo ha nke mbụ. So ihe ọ pụtara bụ na onye ọbụla ọ bụrụ na chịrịbachịrịbachịrịbachịka nka wee jekwuzie mụ na ndị nna nna ya mụ na ha nọrọ, na onye ọzọ ga-achịkwa Osugbo a ga-azakwa ozugbo. So ozugbo ha bụ afa ekwekọrịtara, ndị Osugbo niile kwekọrịtara na onye ọbụla bụ igwe na Osugbo ga-aza. Onweghị onye ọzọ nwere ike ịrụkpọ nwa ya na mba ya afa ozugbo ha na Osugbo, ọ were ebe afa gaa afa eji eme nganga. So ebe ọ bụla ị kpọrọ ozugbo ha na Osugbo, ihe ọ pụtara bụ na igwe n'ebe ahụ. So etu a ka ndị Osugbo si wee mee, ọ wee bụrụ na Osugbo ga-echi ihe a na-akpọ igwe ha bụ Osugbo. Igwe daalụ kọwa gị ịtụnanya. Dịka ozuru ọha nke mbụ chịchara wee gabiga, anyị ma na o nwere ihe na-adị na ọchịchị ime obodo mgbe ụfọdụ dịka ndọrọ ndọrọ onye ga-achị ma ọ bụ onye a ga-achị. Ihe dị etu a ọ dị na-agba ọsọ. Nke ọzọ ị ga-akọwatụkwara anyị n'otu aka ahụ bụ kedu ka ọsọ si ahọpụta onye ga-anọ dịka eze ha ma ọ bụ igwe? ọnọdụ anyị nọ n'ekita bụ ndị oyibo na-akpọ ya traditional institution, ndị oyibo na-akpọkwa ya traditional school. Ndị be anyị na-ekwu na anaghị azụ eze azụ ma ị bịa n'ọnọdụ ndị Igbo. Onye Igbo ọbụla nọ mmiri ara ọfụma ga-agwa gị na anaghị azụ eze azụ, na eze si na chi. Mana mgbe ụfọdụ na-enwekwa ndị na-arụtaghị ihe, na-enwe ndị na-eche na ọha azọba ha azọta. O mee mgbe ụfọdụ nghọtahie nwere ike ịdị n'etiti ndị, mana ihe kacha mkpa kedu ka ha si were ezi okwu dịrị ha. Na mbụ na mbụ, Osugbo nwere nkwekọrịta tupu enwee usoro ha nke mbụ. Osugbo nwere nkwekọrịta wee sị na etu a ha dị ụmụnne ise, maka na ije n'Osugbo tata enwere ihe a na-akpọ 5 zones. Ha nwere nkwekọrịta na igwe, ihe dị n'igwe ga na-agagharị agagharị. Osi na diọkpara ofere n'osisi diọkpara, osi n'oso diọkpara wee jere wee ruo n'onye nke ikpeazụ. Ọ ihe a ka Osugbo niile kwekọrịta wee shie usoro ha nke mbụ. Mana ịmagodu mgbe usoro ha nke mbụ ahụ abịa gbaa ọfala ya, abịa nwee obere ndị kwe na ndị ekweghị. Ndị kwe na ndị ekweghị ahụ wee bụrụ na ụfọdụ si na igwe anaghị apụ apụ, nọ ebe ahụ ọ dịbụ na mbụ ka ọ ga-adị. Ndị ọzọ wee sị na ihe anyị kwekọrịtara wee chie ozugbo ha wa bụ na ndị achịcha osikwa vileji a ọba vileji ọzọ, osi vileji ọzọ ọba vileji ọzọ. Wee bụrụ ihe eji onwe nghọtahie. Wee bụrụ ihe merụ na Osugbo enweghị igwe afta ka dịka usoro ha nke mbụ ncha gagide
gaa bere ise n'ọgụ ahụ na bere ise n'ọgụ ahụ na afọ 35 ka obodo anyị nọ Osumoghu nọ na-enweghị eze mana ịmarụgo na a sị na mgbe eji tete ọ bụrụ ụtụtụ ya mgbe iji wee kpata udo ahụ dịrị gị anyị nọbụ ndị Osumoghu wee nọkọ the whole village si nọ n'Osumoghu wee sị mba na ihe a na-eme bụ ihe ndị na-enweghị uche na-eme kedu ka ha ga-esi wee nọrọ nke ha n'efu ihe a na-azụ adịna onye ọbụla ma eziokwu dị n'ihe a na-ekwu obodo anyị niile wee gbaka wee weta akwụkwọ vileji ọbụla saịnụ na onye ọbụla kwetere na ihe dị n'igwe na-agagharị na mmedu a nke ọya ma ndị sikwu na ha ekweghị ha achaghị na sị na ha ekweta wee bụrụ na ya bụ na mmụọ igwe na wee bụrụ na ya bụ na enwere usoro ha nke ịbụa a na-ekwu na enwere usoro ha nke ịbụa wee bụrụ na ọmụmụ ka ọ dapụta nkọwa gị doro anya ogode nwata eku n'aka ga-esi etu akọwara ihe ọ ga-aghọtarịrị ya. Anyị kenekwara gị kenekwa ndị Osumoghu niile maka nghọta ha nwere na ịdị n'otu maka na ịdị n'otu amaka. Igwe ama na Osumoghu dịka obodo kwụrụ onwe ya ọ ga-enwegasị ihe ndị eji mara Osumoghu dịka omenala emume dị iche iche eji mara Osumoghu eji mara mba. Ọ ga-amasị anyị ka ịkpọgasịara anyị ole na ole maka ama na ọ dị ọtụtụ mana kpọrọ anyị ole na ole emume ndị eji mara Osumoghu. Abịa n'ime eji wee mara ndị ọzọ ihe eji mara Osumoghu ka mana ya nwere ga isi ka anyị kọba ya ka anyị kọtụrụ ya anyị akọgide site n'afọ ole na ole anyị akọchi ya mgbe anyị na-etolite enwere emume Osumoghu na-eme ịma dịka anyị na-enweghị eze 35 o metụtara anyị ụfọdụ emume anyị na-eme o metụtara ya maka na ebe ọ bụ na enweghị onye isi nchụaja kekwana onye ga na-asị Chineke nọ etu a anyị si kwekọrịta e nwere ebe anyị na-eme na anyị ga-eleba anya na mmiri ka anyị mara ka ọ kasị dị ka anyị mara ma anyị ga-emere ya gaba ada o soro ka anyị mara kwuo ma ọ bụrụ na anyị ga-emere ya gaba ọ bụrụ na enwere ka esi wee gbazisie ka anyị mara ma ọ nwere ka anyị ga-esi wee gbazie m ga-akpọrọ gị emume na ada ama na onye Osumoghu ọbụla nụrụ maka emume a ga-amụ ihe m na-ekwu ịma na ihe dị n'omenala bụ eme nke ga-adịrị onye ọbụla mma emere ya gaba mana ọ bụ na eme ya fụda na o nwere ka o si na-emetụta ndị mmadụ na-adịghị mma enwere ka isi oke ịda na akwụsịrị ya ma ọ bụ na akwazigharịrị ya ofu n'ime mma ahụ bụ ihe a na-akpọ ịgba asara. Ịgba asara bụ nnukwu emume n'Osumoghu. Ọ emume na-eme ka ndị mmadụ si ebe ọ bụla ha nọ ma ndị n'obodo oyibo ma ndị nọ na-anọghị n'Osumoghu na-agba mbọ ịnata bịa soro nọnyere nna. Ịgba asara agwa
enwere ndị ya nọ in their lifetime ọ bụrụ na ofu ugboro ka ha ga-afụ ya, ọ bụrụ na ugboro abụọ ka ha ga-afụ ya, ọ bụrụ na ugboro atọ ka ha ga-afụ ya. Mgbe ahụ onye ede a na-eji ịgba asara ama atụ ahụ onye mmadụ dị dịbe abịa sị na onye afụrụ asara ịnọ, a sịghị na onye afụrụ asara ịnọ n'obi gị ị ga-eche ahụrụ na onye ahụ, ị ga-echetakwa ahụrụ na onye ahụ ijiri aka ụbọchị ọrụ ụzọ. Onye a sịrị na ọ fụrụ asara ịtọ obi ị ga-agwa gị na onye eruo na 17 years. Onye a sịrị na ọ fụrụ asara ịnọ obi ị ga-agwa gị na o nwere ike onye ahụ eruo na 100 years. Onye a sịrị na ọ fụrụ asara na ala nwere obi ịgbakọ na onye amaka ọ bụ na ọ dị 15 years mgbe a na-ekwu okwu ahụ. So asara ahụ bụ nnukwu emume eji mara anyị nwabụ ndị ọsọ ana agba na ọ dịbụ etu ahụ n'okirikiri anyị n'ụgbọ. Nke abụọ enwe ihe ndị be anyị na-akwụkwọ igbo odi ihe ndị be anyị na-akpọ ya bụ emume tabiri nye nwanne. Mụ na onye bụ tabiri nye nwanne emume ịhụnanya. Ihe ọ pụtara bụ na ịta ka m kọwaa ya etu esi wee kwuo okwu ahụ. Tabiri nye nwanne, ntabiri nye gị ịtabiri from n'ebe esi wee tabiri ka ị ga-esi wee tabiri. Kedu ihe ọ pụtara? Ịfụnanya. Ihe ọ pụtara na aga m enye gị isi, aga m enye gị ihe ga-egbu ntụkwasị obi. Mana ihe ọ pụtara bụ na ngụnwa nwere ntụkwasị obi ebe m nọ. Adọghị maka ejiri mara ọsụ Igbo. Ihe ejiri mara ọsụ Igbo ka m kọrọ gị ofu akụkọ. Ihe ọsụ Igbo ji wee bụrụ ndị emume tabiri nwanne. Ọsụ Igbo gbaghara maka ihe dị n'eze for 35 ndị oyibo na-akpọ 35 years. Mana 35 enweghị ofu mkpụrụ onye a sị na ọ nwụrụ maka na a na-ekwu ndị kwe na ndị ekweghị ihe gbasara onye ahụ ị bụrụ onye ọsụgbọ ogwu mụ na gị nwere ike pụta n'iro secha okwu bacha mba the next day afụ m na mụ na gị na bịa palọ afụ mụ na gị ebe a na-eri ihe iwe ọ bụrụ ngwa mụ na gị bara mba mgbe na-ete ha aka ngwa bụ onye egote ihe mụ na gị na-eri mgbe ije n'olu Igbo sọ ya wapụta dị nye nwanne ndị ọsụgbọ ogwu adị mma awa a na-akpọ ya Igbo odi a na-akpọ ya Igbo odi. So Igbo odi ahụ a na-esi onye ọbụla onye mara nke ya esi site anụ dị iche iche. Onye nke wee gbuo ibu na anụ nkịta maka ndị na-eri nkịta. Onye a nwere ike gbuo anụ ọbụla iburu ebịa ma ọkụkọ isicha iburu ebịa iweta ịdọbiti ya ịtabiri ihe onye nọ na-akọ. Ọ bụrụ na ị bụ ajọ mmadụ onye anọghị na-aba ahịa kpatara ihe ọ bụkwa na ị bụ ezigbo mmadụ ebe a ka ị ya nọ wee test wee mara wee nyochaa onwe gị wee mara ma ị bụ ezigbo mmadụ ma ị bụ ajọ mmadụ. Mgbe ị wetara anụ tabiri inye nwanne gị ka o wepụ ọnụ ya, inye onye owepụ ọnụ ya, kedu ihe o gosiri? Ihe o gosiri onye ahụ ajọ mmadụ. So ịfụnọ emume dị mma. Nke ịtọ na-abụghị the least, na-abụghị nke ikpeazụ bụ iri ji. Emume iri ji bụ emume anyị nwabụ ndị ọsụgbọ anaghị eji egwuregwu. Anyị anaghị eji emume iri ji egwuregwu. Tupu ịbụka ji na ọkụkọ wee rie ji, anyị ga-ebu ụzọ mee emume iri ji. Anyị mee emume iri ji ọ bụzie na mgbe ahụ na ị nweziri ikike iburu ji na-eri, ọ ị nwere ikike
Chineke anyị na-efe ama nnabata ya ma ọ bụrụ na ije nri ji na-eri mana anyị na-emebere emume iri ji gbọpụ ji izizi. Na mgbe a na-eme emume iri ji a, onye ọsọ ma oge ọbụla na-echekwu ya echekwu ya, maka na ihe anyị na-eme mgbe ahụ na ihe ime anyị na-eme emume dị iche iche. Ụmụnne anyị nọsị obodo oyibo, ndị nọsị ebe tere aka site n'ọsụmogwu pụọ na ebe tere aka, anyị ndị onye ọbụla na-agwa ọrụ nso. Mgbe ahụ ịbịa n'ọsụmogwu be anyị na-ewu ewu karịa oge a na-agba ekeresimesi. Anyị niile na-akwado ya ọfụma. Nke ahụ abụọ ga-abụ na Septemba 12th of September ka nke ahụ abụọ ya abụ. Anyị ma mgbe anyị ji eme ya, so anyị na-ala kalenda anyị amarago mgbe anyị ga-eri ji. Then nke ọzọ dịkwa ka ibie, anyị na-eti mmọnwụ. Anyị na-eti mmọnwụ. Mmọnwụ anyị nwere ugwu karịsịa mmọnwụ ndị ọzọ a na-eti na okirikiri Anambra steeti. Mana ịgbago mmọnwụ anyị anaghị eji eme ihe ọjọọ. Mmọnwụ anyị dị ihe ndị oyibo na-akpọ sacred, bụ na anyị ji eme ihe eji egwu egwu. Mana asị m ụnụ na asị ka anyị bụọ ihe anyị na-eme anyị esita na kuje ego anyị echichi ya ka o mere ụzọ igwe. Ihe ọzọ anyị ga-achọ ka anyị mara bụ omenala na ụka. Kedu nke bụ ụzọ? Maka na anyị chọpụtara na ụfọdụ ihe ndị anyị na-eme ugbu a na-agbakwasata ụkwụ n'ụka na-akpanabata ụfọdụ omenala akụkụ. Omenala na ụka, kedu nke bụ ụzọ? enwe nwanna nwoke a gbọgwụ nwa maka ejiri arịkọ ihe ọ ga-asị ya ihe ịmachara ọ ga-asị ihe ịmachara aha nwanna nwoke anụ a bụ di nwaanyị, ka mkpụrụ obi dị nwaanyị, ka mkpụrụ obi ndị na-ekwere gara aga. Yes. Anyị niile na omenala bụ ụzọ, maka na tupu ndị ọcha ewelụ emume ụka wee bịakwute anyị na o nwere ka anyị nwasị ebi ndụ anyị mgbe ahụ. So n'ịza ajụghị na nkenke, omenala ndị Igbo bụ ụzọ dịkwa tupu ụka abịa. Nke ọzọ bụ na o nwere nkwenye dị n'omenala Igbo ahụ bụ ịlọ ụwa. Ndị Igbo na-ekwenye na ịlọ ụwa, mana abịazie n'ụka na ihe ndị ọzọ, ọ dịka na-enwezi ihe ndị Igbo kpọrọ ikwekọsị isi ọnụ na ya bụ ịlọ ụwa. Kedu ihe ị nwere ịgwa ya ikwenyere n'ịlọ ụwa? Ajụjụ ya bụ maka na dịka emere m igwe ọsụmogwu, ama na igwe m si bụ abụrụ maka na mmadụ chọrọ ka m bụrụ igwe, kama ọ maka na Chukwu chọrọ ka m bụrụ igwe ka m ji wee bụrụ igwe. Ọ nwere ka ọ bụrụ na echiche mmadụ, ọkpụkpụ na echiche m nwa aga m abụ igwe, mana ịmago Chukwu chechaa ngwa ya ga-echegharị ihe Chukwu che. Mgbe m pụtara ụwa ka m nụbara na ama m ụwa. Mgbe m pụtara ụwa
ka m mụbara na abịa onye asị na onye dị etu a bụ onye nọrọ onye dị etu ụwa. O wee bụrụ omenala Igbo, o wee bụrụ nkwekọrịta ndị Igbo nwere ka a na-amụ ụwa. And since that time, afụbeghị ihe ga-eme ka obi sie n'ike isi na anaghị amụ ụwa. So dịka onye Igbo mbụ, a na-amụ ụwa. Kama na mgbe a kọwabaziri ihe dị n'ime ụwa, mgbe o rụziri ịkọ ihe dị n'ime ụwa, onye ọbụla ga-aghọta ihe a na-ekwu banyere onye Igbo. Na-ekwendewo. Ihe ajụjụ ọzọ achọrọ m ka anyị lebatụkwa ya n'ihe gbasara asụsụ Igbo, maka na dịka anyị si wee hụta ya sochakwa ndị ihe mkpaliri ọnọdụ anyị mana anyị ji agagharị obodo niile taa bụ ihe gbasatara asụsụ Igbo. Anyị lere anya hụ na asụsụ Igbo na-ada ada. Ndị Igbo be anyị ọ dịzie ka ha na-enwe mmasị ịsụ asụsụ ndị ọzọ. Ị ga-ahụ onye Igbo nwee mmasị ịsụ asụsụ ndị ugwu, sụọ nke ndị ofe mmanụ, mana o ruzie na nke ndị Igbo ọ mebe ihe ịma aka n'ihu ya. Anyị wee na-akụzi kedu otu ndị chọpụtara kpatara asụsụ Igbo ji ada ada taa. Eso na ndị na ebe m nọ, eso na ndị na-agba mbọ ịfụ na asụsụ Igbo nọ ebe ọ kwesịrị ịnọ, ịfụ na asụsụ Igbo na-aga n'ihu. Ọ na-ebute nri nne ma ọ bụrụ na mfụ ndị be anyị jiri asụsụ ndị ọzọ, ọkachacha asụsụ Bekee, wee mere ihe ha ji agwa ụmụ ha okwu, mere ihe ya na ha na ụmụ ha na ezinụlọ ha ji akparịta ụka. Ọ na-ebute m ihe mfe. Wee bịa mgbe ala wee chere, na-ajụ kedu ihe kpatara ihe a ji dị etu a. Na mbụ, o si ndị Igbo n'aka. Mana mgbe ụfọdụ ile ya anya, ịfụ na o nwere ihe mere edele ji ebe ụmụnne. Ihe ji okwu na o si ndị Igbo n'aka bụ ihe ọsọkwa ya bụrụ ihe a na-eme gị ghara ị na-asụ asụsụ Igbo, ya eji ewere ofu asụsụ Igbo. Mana dịka a lụchara agha, ndị Igbo afụtaba onwe ha dịka ndị a na-ele mmegbu. Ndị Igbo afụtaba onwe ha dịka ndị ga-abụ ha kwuo na ha bụ ndị Igbo, ọ ha sụọ asụsụ gosiri na ha bụ ndị Igbo, ihe ekwenye ha oke ha. Wee bụrụ na ọ na-ịbata n'ọfịs ebe a na-arụ ọrụ oyibo, ịsụ asụsụ Igbo, ọ dịghị ka ịsụ ha n'asụsụ Igbo ahụ, onye bụ ọga gị nwere ike ịbụ onye Hausa ma ọ nwere ike ịbụ onye Yoruba, amara na ịbụ onye Igbo, wee gbazie mbọ ka ihe ị kwesịrị inweta ka ị ghara inweta ya. O wee mee ọbụma na ndị Igbo alaghị ịsụ asụsụ Igbo. Na dịka ndị Igbo na-arụ ọrụ oyibo dịka nsi ekwugo na mbụ, o wee bụrụ na o nwere ike onye bụ onye isi ya bụrụ onye ugwu ma ọ bụrụ onye Yoruba, maka na ọ ma na agbara na ọ bụ onye Igbo, ihe rutere ya agaghị enye ya ya. O wee ka ọ sị ka a sụba asụsụ. So dịka ha ga-anọ na ebe ha na-arụ ọrụ, ịsụọ
n'otu ihe mere oge a nụrụ agha isi Igbo asị na ọkụ ihe ga-erute ya aka anyị ekwe oruo ya aka ịmarago a sị na enwere ihe ndị ekwuru n'oyibo si na na-enwe ha na-akpọ intuitions na ya maọbụ ihe bụ ọ bụrụ na ị ga-react naturally etu ihe si wee pụta so ọ na-emezikwa Igbo ndị Igbo anaghị ama mgbe ha ji atụfu asụsụ Igbo mana iwe n'Igbo dịka na nkọwa gị na nkọwa ihe enyetụ anyị dịka na ihe mere na ndị Igbo anaghị emecha gara gara dịka ha kwesịrị ime ma ọ bụrụ na ha pụọ ịchọ ọrụ ma ọ bụ ihe ndị ọzọ na nkọwa gị na-eme ka anyị mata dịka na ndị Igbo na ọnọdụ ndị a na-emegbu emegbu na Naịjirịa. Yes, ihe a ka m na-ekwu ị na-anya ọ bụ na ị gaa n'ogige ọrụ a na-akpọ civil service nke jikọtara ndị Naịjirịa na a na-emegbu ndị Igbo na onye Igbo nwere ike nwechaa ihe niile o nwere iji wee bụ onye isi mana maka na a gwọrọ ya n'onwe Igbo agaghị ekwe onye isi ebe o kwesịrị ịga o wee bụrụ ya ka ụfọdụ dịkwa ndị dị determined na ha ga-arụgide ọrụ ha abụ onye isi ụfọdụ n'ime abịa ha aghaghị ekwepụtazi afọ Igbo ha bụ ndị Igbo n'ime mmụọ na n'eziokwu mana ha aghaghị ekwesị afọ Igbo maka na ihe a na-ajụ bụ ebee ka o si tupu o ruo n'isi njedebe ọrụ ọ na-arụ o so na ihe mere ndị Igbo anaghị asụkebe asụsụ Igbo mana nke ọbụla o si na ọ bụrụ onye asị ya nwụọ Chukwu kere ndị Igbo kechaa ndị Igbo wee sị ya na ọ bụrụ na enwebụ n'ọrụ oyibo na agụụ abịaghị n'ụlọ ebe a ka m nọ wee na-asị ndị Igbo na anyị anaghị emete ya maka na onye chọrọ ịma bụ Igbo onye Igbo ga-amanata na Igbo onye Igbo ma ị chọrọ ma ị chọrọ onye ahụ ga-amanata na Igbo onye Igbo ọ ka mma na ịpụtara nọdụ face ya the matter onye gbara ma a na Igbo onye Igbo ọ bụrụ na a ga-egbu egwu ọ bụrụ na agaghị ekwe ka ị gaa n'ọrụ maka na a sị na Igbo onye Igbo ị gaghị eficha nata ugbu ya eficha na Igbo onye Igbo Igwe ebe na ntụziaka anyị na-enye maka anyị lere anya hụ na ọtụtụ ndị Igbo na-agbarozi ihu ihe gbasara ọnọdụ ndị Igbo na mkpachapụ a na-akpachapụ ha na achịcha a na-emekọ ọnụ nke ndị iti na-akpọ national cake mkpachapụ a na-akpachapụ ha icheghị na ọgwụ ya kpaliri mkpali otu dị iche iche ji wee na-apụta na-eti isi pumpum na Biafra ga-alarịrị ka a pụziere ndị Naijiria obodo ha ka Biafra n'aka ha na ọrụ onwe ha ka a marụ ma oke ahụ ruru onye ọbụla ma ọ ga-erutu ya aka kedu ihe ị nwere ikwu n'ọnọdụ dị otu a tupu m na-aza gị nke ka m kwuchete maka asụsụ Igbo m ga-aza gị nke mana enwere ihe ndị be anyị na-emezi kịta na-eme na asụsụ Igbo anaghị aga n'ihu bụrụ ihe si gbuo ude jọgburu ude si gbuo nka akọwara m isi ihe o ji bụrụ na ndị Igbo mgbe ụfọdụ anaghị apụta ihe n'asụsụ Igbo mana ihe a niile mere mgbe a mechara agha
nke a na-akpọ Biafra War, nke ọwa ndị itikọrọ ya Biafra War. Ka a nụchara agha ahụ, ihe anyị nọ na nkịta abụ afọ 50 eji wee nụ agha. Afọ 50 eji wee nụ agha ka anyị na ya eji wee nụcha agha. Anyị ekwesịgo ọ bụrụ na o mere anyị, ọ bụrụ na ihe anyị mere anyị n'iri afọ abụọ eji wee nụcha agha, nsogbu adị, anyị ga-aghọta ya mana nata ya. Mana ihe anyị nọ na ya bụ 50. So o kwesịgo na anyị ga-amụrụ akọ wee mara na ihe ahụ anyị na-agbara ndị iti si so n'oyibo wee sị na destroy our language, to destroy our culture, na ọ bụrụ ihe ga-enyere anyị aka. Asụsụ efuru a na-asụ bụ ihe eji amụ nwanne. Onye nke na-asụ ofu asụsụ nke ị ga-akpọ ya nwanne gị. Onye nke na-emere ofu omenala ka ị ga-akpọ nwanne gị. Ga-abụ mmadụ na-abụsụkọ ha n'asụsụ etu ọbụla o si na dị, weda ma akọwara ma ọ na-akọwara ụtọ, ịghọta na onye ahụ dịka nwanne gị. O wee bụrụ na oge anyị nọ na-eketa na ụfọdụ ndị Igbo, nne na nna ụmụ anyị anaghị asụrụ ụmụ ha Igbo, na ndị ya ọ bụ ihe ọjọọ ị ga-eme nwatakịrị ahụ. Ndị nne na nna, ndị iti na-akpọ parents, macha asụ Igbo maka na nne ha na nna ha soro Igbo. I wee nwetazie nke gị, igwe ha asụrụ Igbo, ị na-asụrụ ya asụrụ Igbo. Eji m ọnọdụ alụma wee na-agwa ndị a na nwata m asụ oyibo abụghịkwa nwata ka wee ma akwụkwọ. Na nwata ma akwụkwọ apụtaghị na ọ ga-ama asụ oyibo. Ihe dị n'ịsụ oyibo bụ mgbe gị na ndị mmadụ nọkọrọ, ndị na-asụ sọsọ oyibo nọkọ, ịmụta etu esi asụ oyibo. Mgbe anyị na-agụ akwụkwọ, enwere ndị nọ na mgbe anyị nọ mahadum, enwere ndị nọcha na ụfọdụ dipatmenti, apụta oyibo ha na-abụ sụpịrị sụpịrị, ha na-asụ oyibo nke ndị iti na-akpọ Queen's English. O weruzie mgbe edecha wee bụ na onwe ihe ha nwa bụrụ ndị nwe efe. Ndị ahụ na-anaghị asụ sụpịrị sụpịrị abụrụzie ndị na-enwe ee. Kedu ihe ọ pụtara? Ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye ama asụ oyibo na-asụ oyibo, ọ na-asụ oyibo ndị mmadụ na-enene ya, ọ bụrụ ya bụ onye ka wee maa. Ewere m na-asị ndị nne na nna na ụlọ na-eme ụmụaka ihe ọjọọ, maka na oge nwata ga-ejikarịcha wee mụta asụsụ Igbo bụ mgbe o pere mpe. Maka na ọ bụrụ na ime ya ka ọ ghara ịmụta asụsụ Igbo mgbe o pere mpe, otolite ọ ga-apịara ezigbo ahụ. Maka na mgbe ahụ o tolitere, gị na ha ya ha nọ ka ị wee sụọrọ Igbo ka ha wee mara. Ọ ga-akwa na-abụ ọgụcha akwụkwọ ahụ, nwere ike ha anọzikwa n'ala Igbo ọzọ wee rụọ ọrụ. Ebe ọ ga-apụ wee rụọ ọrụ ga-abụ obodo ebe ọ ga na-asụ asụsụ ọzọ na-abụghị asụsụ Igbo. O wee bụrụ na onye ahụ, nwatakịrị ahụ, agaghị amụtazi asụsụ Igbo ahụ. Ọ pụta ebe ndị Igbo na-ekwu olu oge ya ka o kwuo ọsụba oyibo ọsụba asụsụ ọzọ. Ana m agwa ụlọ ndị nne na nna na ọ ihe ihere ka ọ bụ nyere ụlọ, ihe ihere ka ọ bụ nyere nne na nna mme ya na-amaghị asụ Igbo. Ụfọdụ ndị nne na nna ghọtara kịta mechara
na-agbazi mbọ n'ụdị pụrụ iche ịpụta onye nkụzi na-akụzi Igbo ka akụziere nwa Igbo. Nwatakịrị ọ bụrụ ka ọ bụ na onye nkụzi ga-abịa kụziere nwata Igbo tupu ọ mara etu esi asụ Igbo. Ihe ị ga-emedebe bụ ịnọ na be gị, ị na-asụrụ gị Igbo, ị na-asụrụ Igbo ya na-asachiga gị Igbo. Mgbe ọ dị ka ọ dị, ọ ya adị Igbo, ọ ya asụ Igbo na nwa. And ọ etu a ka m chọpụtara ndị agbata obi anyị ndị a na-akpọ ndị Hausa na ndị Yoruba si eme na nke ha. Ị ga-afụ onye agbata obi anyị bụ onye Yoruba, tupu nwa ya sụọ Igbo, nwa ya ga-ebu ụzọ sụọ Yoruba. Ndị Hausa, tupu nwa ya sụọ Oyibo, o ga-ebu ụzọ sụọ Hausa. And ịma na etu isi wee debe ute gị ka ị ga-esi wee dina ya. Adịghị etu a ka ndị mmadụ ga-esi wee fụ gị. E nwere ike afụtabazie gị asị na asụsụ anụ abụghị asụsụ ndị iti na-akpọ pọpụla, na ọdịna na asụsụ anụ adịghị pọpụla, na nke anụ adị pọpụla. Kpatara o ji wee bụrụ na a ga-abịa nwee BBC Hausa, nwee BBC Yoruba, afụcha na ọ kara wee asụsụ anụ ka ndị na-asụ ya aka. Ọ dịka a sị na ndị na-asụ asụsụ na-abụ anụ aka. Nke Igbo bụzi ikpeazụ ka ọ bịara. Ị bịakwa na onyonyo telivishọn, iru efu na ndị African Magic ga-abịa bụrụ ụzọ mee African Magic Yoruba. A na-ekwu ka a na-ekwu abịa bịa African Magic Hausa. Ndị Igbo wee gbaba mbọ, ndị Igbo gbabara mbọ tupu enwee African Magic Igbo. Ndị Igbo tinyere ego, ndị a niile, ndị Yoruba, ndị Hausa, ha etinyeghị ego tupu enwe African Magic Yoruba, African Magic Hausa. Mana ndị Igbo tinyere ego, ndị gọvanọs n'ala Igbo, ndị na-eme ihe onyonyo n'ala Igbo wee tinyechaa ego tupu abịa nwee ihe a na-akpọ African Magic Igbo. Na mbụ ha anaghị ede African Magic Igbo, o nwere ihe a na-ede ya. Anyị wee jụba ha, ụfọdụ n'ime anyị nwere ike iji wee na-azụ sị, kedu ihe o ji bụrụ na ị bịara na African Magic Yoruba, ide ya African Magic Yoruba, ị bịa na African Magic Hausa, ide ya African Magic Hausa, why na-ede ha African Magic Igbo? O nwere something edere ya, agaghị m echetazi ihe ahụ ha bụ ụzọ wee dee tupu ede Igbo. Ajụjụ anyị jụrụ matara ihe niile ahụ. So ndị iti na-akpọ ya parents, anyị nwa bụ ndị Igbo tọrọ atọ na-akpọ ya ndị nne na nna na ndị nduzi ụzọ. Duzienụ ụmụ unu ụzọ, duzienụ ndị na ha ụzọ, maka na asụsụ a na-akpọ Igbo language fuo, na onye ọbụla bụ onye Igbo efuola. Ihe anyị na-azọ bụ ka ọ nọ ụtọrọkụ, ọ ga-anọgide, anyị edigide n'ụdị kacha mụ nka, nwụọ ọ dịrị mma na-eje. Ihe izizi a na-eji ama mba bụ asụsụ ha. Ngwa na ene anya na ị nwere ike ịpụta ebe ndị mba ndị ọzọ nọ, ndị mba ndị ọzọ na-anaghị asụ Igbo nọ, nke na nwa ga-anọrọ, ị chọọ ka ị gbaa nwa gị izu ịsụba oyibo. Ị chọrọ ịgba nwa gị izu, ị chọọ ka onye ọbụla n'ihe ị gwara ya iweghe nno, bikọz ọ gaghị ama Igbo wee sụọ ọrụ Igbo. Ị ga-asụnakarị oyibo ka o wepụ ụlọ ọgụgụ Igbo. Ndewo. Enwe ihe ọzọ ịjụ? Ana m ekwu n'ihi mkpabe ọ bụ mkpapụ a na-akpapụ ndị Igbo. Ị chere na ọ bụ ya kpatara ndị ụfọdụ otu dị iche iche ji asị ka enyezie ka Biafra nwere onwe ha? Ị nọ na nkwado ahụ? Okwu iwu ajụjụ ya jụrụ bụ ezi ajụjụ. Ọ na-eme anyị mgbe anyị jere kansụl mitin mụ na ndị Igbo ndị ọzọ, anyị na-ekwu ihe gbasara ya. Onye o doro onye ọbụla anya, o doro ewu na ọkụkọ anya.
wee sị na ihe ndị iti kpọrọ national cake na ọ na-eme ekezie na anaghị ekezi ya ọnụ ya nwere ike eke ndị Igbo obere ma ọ bụ ụfọdụ anaghị eke ha chacha. Ọ bụrụ na ị na-anya ka ọchịchị siri dị ugbu a fụ na ndị Igbo anọkebeghị n'ọchịchị o wee bụrụ ihe ndị iti na-akpọ injustice. A sị na ebe ọbụla ekpere anaghị ekpeta ha ọfụma aka azụ ya adị ya ọ ga-eme ka nsogbu ka nkụzi kụzie n'ihu. Mana ihe onye na-alụ ọgụ mgbe ụfọdụ nwata na-eti mkpu na-eti mkpu maka na ọ na-eche na ndị nọ n'ahụ afọ ọ na-emegbu ya wee na-eti mkpu ka onye nọ n'akụkụ nọ na a na-emegbukwu ya. Ọ ya bụ ọ bụrụ na o nwere ike esi wee nyere ya aka maka ntị mmegbu ya na-emegbu ya nyere ya aka. Ihe a na-eme ndị Igbo na-ewute onye Igbo ọbụla ọsọkwa ya bụrụ na nwatakịrị ahụ bụ ọfụ bụ onye Igbo wee togide wee ruo onye dị ka ahụ 15 wee fụtaba etu esi eme gị dịka onye Igbo. Ụwa ihe mere ka ọ na-ewute Igwe ekelere gị ihe ole na ole ka enwekwara ike ịtọghapụ gị maka ihe ndị ọzọ ka anyị na obi gị bụ obi ụkwụ na afọ na-abata. Abịa n'ala Igbo, o nwere otu omenala dịbara gboo mgbe eji wee ka ụwa wee ruo taa bụ emume alụ nwaanyị. Bụkwana ihe bụ emume m ga-asị na ọ kachasị dị mkpa n'ala Igbo, bụ na nwoke maọbụ nwaanyị topụtara na-emebeghị agụnyebeghị ya. Abịa n'ala Igbo, o nwere ọtụtụ mpaghara ndị Igbo na-akọwapụta na ihe gbasara alụmdi na nwunye ha na-adị ọnụ. Gịnwa dịka onye enyefere obodo a n'aka, kọwatụrụ anyị kedu ka alụm nwaanyị n'obodo Ọsụ, maka ọ bụrụ na etinye ihe a ka ụwa niile na-eme, o nwere ndị ga-enwe mmasị dịka ị kọwara na Ọsụogwu na-eme tabiri nye nwanne. O nwere ndị ga-enwe mmasị ka ha bịa gọọ ọgụ na ala Ọsụogwu. Kedu ka emume alụm nwaanyị si adị? Kedu ka ọnụ ahịa ya dị ka anyị wee mara atọ esi ebido? Ajụjụ ezo na-atụgbu maka na ọ dị ka na ya wee jụọ ndị Ọsụogwu na-ekwu n'oge banyere ịlụ nwaanyị. Anyị gbabụ ndị Ọsụogwu anaghị atụfu nwaanyị atụfu. Anyị anaghị asị onye bịara ịlụ nwaanyị ọ ejere ala nna ya o rekọcha ihe niile o nwere tupu ọ bịa ịlụ nwaanyị n'Ọsụogwu. Agba ndị bịa na Anambra, anyị so na ndị na-eme ihe ịlụ nwaanyị na anyị ọ gara gị sịrịrị were maka gịnị anyị anya na-abụka gị anyị na-afụ ya asị ihe obi ahụ na onye bịara be anyị ka ọ bụrụ nwaanyị ma nwanne anyị nwaanyị na anyị ga-akwado kwadokwa nwanne anyị nwaanyị na nwaanyị nwaanyị. Ọ ya bụ oje ọgbụgba maka na ọ mụta nwa ọbụla ọ mụta ebe a ma ọbara anyị alụ nwaanyị nwaanyị ha na-akwa na-echefu anyị dịka etu anyị si ezije ha ozugbo ha na-ịlụ nwaanyị ịlụ di. Esi m kwube iji ndị agbata obi a ga-asị gị na ịlụ nwaanyị Ọsụogwu anaghị abụ ka nwoke a. Ndewo, anyị ga-ezie ka ọrụ onye ọbụla gbara maka na ihe mekpụrụ bụ na ụmụ agbọghọbịa anaghị anọzi ala n'Ọsụogwu. E nwere ike tupu ị na-abịa onye ọzọ akpọrọ na igwe be gị sara mba na ọnwa onye bịara enwere ike
ya chere ka ndị mmadụ topụtara ka ha wee ọ bụrụ na ị ga-anọrụkwa anyị ga-asị gị nọrọ anyị ga-enye gị ọnụ anyị ga-enye gị ụlọ anyị ga-enye gị ụlọ nye gị ọnụ sị gị nọrọ mana ịmarago na afịa dị mma na-ere onwe otu ọbụla na be ga-ebu otu na-akwalite asụsụ Igbo anyị chọrọ ka ị were ọfọ iji achịkwa ọsụ Igbo wee gaa ọrụ nnọkọ anyị a ọfọ ka anyị wee na-enwekwa n'ike ịdị na-agakwu n'ihu maka asị na nwa ọbụla nna ya ji ere oyi ndị were ụkwụ gbakapụ ụzọ maka na ọbụla were onye kwe ya maka ọfọ na oge ka Igbo ji ejekwanụ iwere ọfọ wee kwazo anyị baraba anyị na-eji anya mmanụ na nnukwu mmadụ kwa anyị na ndị iti na-akwụ ya na mmọnwụ kamgbe echichara m igwe ka m wee mara na anointing na-eji mme na onye ọbụla akpọ igwe onye ọbụla eji igwe na anointing ahụ m nwere sinsi wee bụrụ usoro ha nke abụọ ọ dịkwazị ka sị na onye ọbụla kpere ekpere ozugbo nsị ya bụ etu ọ na-ekpere onye ahụ otu ikike e nyere dịka usoro ha nke abụọ ahụ ozugbo dịka nsi wee bụrụ ọchịagha ozugbo dịka nsi wee bụrụ usoro ha nke abụọ ahụ ozugbo ana m asị ụlọ dịka ụlọ na-agba mbọ ịkwalite asụsụ Igbo n'obodo anyị bụ Naịjirịa na mba ụwa niile ana m asị ma ọ ga-adị ụlọ iji unu na-eje kpọ aha agba ụlọ unu ga na-ejere obodo na-anara ihe ọjọọ dị n'ihu unu amụrụ n'azụ ihe ọjọọ dị n'azụ unu amụrụ n'ihu okwu unu jiri jee nga ọbụla unu jere unu ga-eji na ya aka mma wee mechara mkpụrụ ihe ọnụ na agwa unu ga-eri erere ya ezinụlọ ga-eri erere ya anyị gbapụ ndị Igbo ga-eri erere ya ọ na-ere ka nsị n'afa Chukwu n'afa ndị a n'afọ Olisa dị igwe